Ndewo ndị be anyị, ndewo ndị ọma anyị ji eme ọnụ. Anyị awụchigo n'ụbọchị nke tata bụ ahịa Oye, ka anyị gwatụ gị otu ụfọdụ ife enyepụrụ anya n'ala Igbo si emebi ihe tata. Dịka anyị na-ekwu n'oge mbụ, omenala Igbo dịzị ka anyị asị amasị ndị na-erezi ya anya, mana anyị na-ekwu n'ụbọchị nke tata na omenala Igbo bụ nke anyị ga-agba mbọ ka anyị jidesie ya ike, maka na ọ bụ nke anyị ka ọ bụ. O nwere nnekwu ajụjụ na-enye ndị mmadụ nsogbu. Ụfọdụ na-asị na ọ bụzi omenala, na ọ bụzi ajọ ife nwoke iyi akwa ojii ma akwa ọcha ma ọ na-akwa nwunye ya. Ndị nne asị na ọ bụrụ ajọ ife, mana anyị na-achọ ka anyị ghọta, ọ bụ akwa ojii ka ọ bụ akwa ọcha ka ndị Igbo na-eji akwa ozu n'oge gboo? Kedu otu o si wee dị? Kedu otu esi kwesị ime ya? Kedu otu esi eme ya? Ọ ka mma na anyị ma otu esi eme ya, ka mara ebe anyị si, mara ebe anyị na-eje. Chetakwa na anyị bụ ndị Igbo Amaka Productions bụ ndị kwụsịrị ike kpam n'inye gị ejije Igbo, egwu Igbo na ife niile gbasara omenala Igbo. Aka bụkwa onye nke gị, Chidi Ikenna Amobi. Bịanụ ka anyị jee, ka anyị gaa jụọ ndị mmadụ n'ofu n'ofu, ka anyị malụ otu esi eme ya, ka anyị malụ otu esi emebi egbugbo, ka anyị mara ebe a na-eje. Bịanụ ka anyị jee. Ndewo. Biko, nweta n'aha gị, nna m ukwu. Ee, afọ m bụ Chimdi Chiama. Abụ m onye Nando, bụrụ onye Anambra dị n'ime Naịjirịa. Ọ dị mma. Local government nsi na n'esi m na Anambra East Local Government Ọ dị mma. wee pụta. Abụ m onye na-eme ihe ejije nke ndị oyibo na-akpọ film. Abụ m onye nhazi n'ihe film nke a na-akpọ director. Daalụ. Ndewo, nna m ukwu. Biko kọtụrụ anyị. Ee, o nwere ajụjụ na-agba anyị yarị gbasara ọtụtụ ihe na omenala Igbo. Anyị wee sị na ọ na-aka ma okwu na-aka mma na onye maara ife ọ ga-ekwu. Anyị wee sị ka anyị bịa ka ajụtụ gị, biko, gịnị mere ọ ga-abụ nwoke ma nwaanyị nwụrụ n'ala Igbo, nwoke ma nwaanyị nke dị ndụ na-akwa nwunye ya ma nwoke nke nwụrụ anwụ, eyiela ya akwa ọcha maọbụ akwa ojii? Ee, ajụjụ gị amaka. Ebe eju m tọkwa m ụtọ, maka abụ m onye ife Igbo na-amasịrị nne. Ọrụ na eze na-ege ntị, mma gwa unu na ebe a nwatakịrị ya na-ezukọ amakakwa unu n'anya unu fụ na anyị na-efuzi ọfịa. O mezi na imirikiti ndị Igbo amazi ife bụ ife. Ụfọdụ amazikwu na o nwere ife Igbo ji dị ebube. O nwere ndị na-abụ ju afa mgbe anyị nọ Lagos, asị gị na my mama tell me say I be Igbo. Anyị nwesịrị na ndị bụ Igbo, anyị nwesịrị na ndị bụ Igbo. Ee, na ajụjụ ị jụrụ, ife dị na ya bụ ife bụ na Igbo adịghị eyi akwa ọcha ma mmadụ nwụrụ, na ife Igbo na-eyi bụ akwa ojii. Ọ ndị ụka bịalụ wee mee na akwa ojii abụrụ ife lụrụ alụ maọbụ ife chụrụ echu. Ị na-efu na Igbo si Israel wee bịa. Etu esi Israel bịa ebe ahụ bụkwala omenala ndị Israel mgbe gboo maka na-eme na ọ bụ na onye nye na mmadụ nọ nwụọ, o nwere ndị na-eyichelu ọyịva nwoke akwa ojii. Onye ka abịa wee jụọ ya, kedu ife mmelụ gị? Ọ bụrụzi kịta onye bụla na-eyi akwa ojii aga ebe sọrọ ya, kedu ife mmelụ? O wee sị gị na-ekwe na mmadụ nwụnarịla ya, ọ na-eli ụjụ. Onye na-eli ụjụ ada amụ amụ. Elimoju abụrụ ịmụ amụ. Onye na-eli ụjụ dị ka onye nọ n'ọchịchị. Onye mere eji eme ya na onye anwụọ, akwala ya akwa ojii, ọ na-eyi, o wee sị gị na ọ na-eli ụjụ. Onye yi efe ọcha anaghị eli ụjụ, maka na ndị ụka mere ya n'ụdị na ọ bụ na eme anya ekewepụzi anya, ọ dị iche na ife ndị obodo na-eme, maka ebe akpọrọ ya ọsị na ọka ọ ghara iso ndị omenala. Nwụrụ obodo na-enwere omenala, omenala abụrụ ajọ ife, omenala abụrụ ụka, ụka abụrụ omenala. Nọọ ofufe ka ụka bụ. Mana omenala bụ ka ndị si eme, etu a ndị Igbo si eme, na ọ bụ na mmadụ nwụọ akwala ya akwa ojii oyilu ewema nọ na ya kwa gịnị nọ na akwa di ya na nya na di ya nwa adịka ọ ngwa na onye abụ di ya nwụrụ mgbe ajụ na ọya akwa ya bụ akwa maka na nya na di ya ebiri ọfụma ma na nya na nwunye ebiri ọfụma na ọ bụrụzi mgbe ọ nwụrụ ka ya bịa lie ụjụ ma ga emere gịnị ma ga enwere olie nwute mgbe ọ dị ndụ. O weluzie tata ndị ụka zizi anyị na-akwa ọcha ka ya na-eyi wee na-akwa onye di ya nwụrụ nke na-enwere ebe o si wee daba n'ili ụjụ. Afọ ụjụ a na-eyi ọnya mere onye ahụ a na-eli ụjụ na ọ ga-akpụ isi ọkpụ isi o gosi na ya na-eli ụjụ isi ahụ ọ kpụrụ ọma mkpụzi ọzọ o wee gbaa arọ. Mana abeze mee ya si na ya apụtago n'iru ọra na anyị nọzi n'ilo ka ọ bụzi arụ ọnwa na-esi emekọta kụziri ndị ọka mkpa ka abịa tụọ ụfọdụ mere n'ụlọ ụka ka abịa ma ọsịsọ tụọlụva mma mma ka eweta ibe wee nye mezie anya ọ bụrụ nwa na-atọ va niile socha maka na mgbanwe dị mgbanwe bụ vive na-adịgide. Ọ na-eme na akwa ojii anwa na mgbe anwa ọ ga-eme mgbe arọ ma ọ bụ ọnwa na-esi eji wee kwawa anya bụ ozu kwachaa ma ọnwa na-esi ma ọ bụ mgbe arọ eyipụta afọ oju anya bụ ka akpọ ọnya mkpocha na ọka onye akpocha ụjụ akpọ ọnya mkpocha mee gịnị na ugwu anwa na-ekwanyegoli ya onye anwa nke na ya nọrọ maka na ọ bụrụkwa n'ife dị fecham mmadụ na ibi ịnọ nọgide n'ụlọ n'arụ one ma one anụrụ ma ọ bụ mmadụ wee binye ebe sị na ya na-eje nụ nwaanyị wee jee nụ ya ma mmadụ wee binye ebe kweta na ya ga-anụ nwoke nye na ya wee jee bili ọ bụrụ ife dị fecham onye ka ya bụ onye apụnarị gị ozugbo ime ya gagha ofee. O melụ enwe ike chee nọ mmadụ nwere ike chee nọ na-emegide omenala Igbo maọbụ na ọ na-emegide nke mana emechifu na ọ na-emegide anyị o wepụ na ife dịzi ya n'ụbụ ọ bụ na emechaa anya abịa gịnị esu onye bụ akwa ọkụ esu onye bụ akwa mbọsị ahụ akpụ onye ahụ isi akpụcha anya isi ya akpụ ekpokọta ntutu ya kpolu ma ya bụ akwa suo onye ọkụ mee ka esi eme ife kpọọ olili maka na ọ bụkwuru onye ji anya bụ ije na ana onye ji anya bụ ije na-adịra ana na-ekwu okwu ya bụ na ọ na-adị mma na mmadụ na-eli ụjụ nwụrụ n'elu ụjụ ọ bụrụgodu ma kịta na ọ na-adị ka ebe alụ na mmadụ nwụrụ nwunye ya na-akwụ ya nwụrụ ya kwuo ma ọ bụ nwa nwaanyị nwụọ di ya na-akwụ ya nwụrụ ya kwuo ọ na-abụba ebe alụ na na ọnya bụ ife melụnụ. Mana ife ọzọ dịka nwanne m na eche na anyị ka a na-emegide maọbụ na omenala Igbo ka a na-emegide maọbụ na a na-agba omenala Igbo mgbakọ ghara ede o nwere ife emekọtala omenala ndị ghara ede ọzọ ya bụrụ nke ndị ọjọọ na ọkwara ha n'ala agbanyere mgbe fa ji wee sị na fa asapụghị anya wee luo kịta kama fa na-emegide kama fa na-ekpokọtasị ya ike na-ekpokọtasị ya ike. Mana ndị che na ọ na-emegide ya gezie ntị fa nghọta na tata na ọ na-emezi na o nwere ife mmadụ iji mmadụ kpọrọ fanwa na nwefe ka ọ na-afịasịkwa arụ emezi asị gị ọ ga mme ọsịsọ mme nke kịta ka nwaanyị a mee gịnị ọkwa ime nekwa ego gị libe niile ọkwa ọkwa nwa na-atọ nwa na-abụ nwaanyị agbapụso onye nwoke sọrọ ya maka na o nwezi ife anyị ji ya bụ mmekọ mmadụ na ibe anyị kpọrọ maka na ya bụ ụjụ anyị na-eli na-enye anyị mwute na ọ dị ọzọ maka na mwute ha dị ọzọ anyị amụọzi na onwere ulu mmadụ ibe anyị baala anyị anyị amụọzi na onwere ulu onye na-ekpọtara anyị debe anyị n'ụlọ ka di baala anyị anyị amụọzi na onwere ulu onye na-ekwetara ka anyị n'obi ya bata na be anyị bụrụ nwunye anyị baala anyị o wee bụrụ ife ime gịnị ọ bụrụ ife mwute dịla onye ọbụla ya mere nji na-asị na ọ bụrụ na onye na-amara ebe mmiri na ọmabịa na ọ da-amagwu ebe ọ na-ana akwụsị ya. Ekene m unu. Ndewo ndewo nna m ukwu. Ọ bụ na omenala Igbo na mmadụ anwụọ nwoke nwụrụ nwunye wee jụ na ọ maghị iyi ya bụ akwa onwe ihe ga-eme ya. Ee, ọ bụrụ mgbe enu bụ enu mgbe Igbo mara ife na-eme ọ bụrụ na di gị nwụrụ i wee sị na ịmanye ili ya akwa ife na-eme bụ na ndị ụmụ nwaanyị ndị inyom ga-achụpụ gị n'ife inyom ihe adị ọzọ. Ọ bụrụ nwoke a na-achụpụkwukwe ya n'obodo maka na ife o yiwere bụ na n'ọga igburu onye nwụrụ ọ bụrụ na nwunye gị nwụrụ ma na di gị nwụrụ i wee sị na ịma nlili ya ụjụ ifuru bụ na o gosi na ụlọ ebiburu ebi o gosi na ọya gị mara ife gburu ya maka dịka m kwuru na mbụ na ọ dịrọkwa fecham na mmadụ na ibi ebi n'ụlọ dịka di na nwunye nya na ọ bụrụ mgbe gboo na ọ bụ na imeri ya isi na ihe eliri ụjụ ịma anaghị echekwakwa gị na ịmara ife gburu nwoke ma ọ bụ na ịma ife gburu nwunye gị ma ọ bụ na amapụrụ gị amapụ n'obodo. Ụmụ Ụmụ inyom ga-amapụ gị, mapụkwa gị na inyom obodo. Na etu esi eme ya, ọ bụrụ nwoke amapụ ya n'ife obodo. Ee, dịka o si wee dịla ụfọdụ ndị na-eche nọ nje maka anyị bụ ndị ọmụta ọka. Ụfọdụ ndị na-eche na ọ bụrụ na fe ihe luolu dị fe ụjụ ma luolu nwunye fe ụjụ, ọ bụla ya na fa abụrụgo ndị gịnị, ndị ọgọ mmụọ. Lozozie na o nwere gbasara ọgọ mmụọ, gbasara ife a na-eme na ọgịnị omenala, maka na o nwere onye ajele ikpu isi jee bute alụsị debele ya ka e wee kpuo onye isi, ma ọ bụ yinye efe ụjụ ebute alụsị, ma mbọsị ya na-eyipụ enye ebute alụsị wee debele ya. Ka na ife niile a bụ ugwu a na-akwanyelụ gịnị, a na-akwanyelụ ezinụlọ. Ihe nene nkịta efu na mbọsị a na-agba akwụkwọ na-enwere ebe a na-akpọ wedding gown, enwere ebe a na-akpọ wedding wear, nya akwa a na-eyili agbamakwụkwọ. Mbọsị ị chọrọ ịgba akwụkwọ kịta, yile abada, yihe nwunye gị abada, ilu ọnụ ụlọ ka chụchi ya ga-azụ. Kedu ife a na-emeli ya? Mana ọ bụrụ ya, mana ọ na ndị ụka bụ na-agbaji anyị aka, na-agbaji, na-eme gịnị, na-eme ka asị na omenala abụrụ ya. Na sọsọ ebe anyị na onwe anyị bụchakwu ndị ụka, ebe anyị nọ wee sị na ọ bụrụ ya bụ nke ọbụla megidela ofufe na mmadụ ga-eje debe ife atụrụ atụ n'efe, ma ọ bụ bute iyi na-anwụ, ma ọ bụ na-agọla ife a na-amara ọjị si na ọchie bụ nke na-esoro. Mana omenala mere ya ka anyị maa na ọ dị etu anụ nwoke ji nwekwuo gịnị omenala akpọrọ ya religious tradition. Religious tradition a bụ na a ga-eweta ring gbanye. Kedu ebe a na-agba ili ring? Ịgba ịrụ ring amarazị nya ọla aka. Ọ bụrụ na ịgbanyere ọla aka, ọ na-amazi na anụrụ nwaanyị. Mana ọ bụ gịnị omenala so n'usoro gịnị agbamakwụkwọ. Omenala so n'usoro agbamakwụkwọ bụ na nwoke ya eyi coat, nwunye eyiri wedding gown. A na-akwa iche ma ị nwere ego, ma ị nwere ego, ya aha ya tị ya, ma ọ bụ ya achịtị ya, ma ọ mmadụ ya chinye gị. Onye mere ejikwa sị na nke anụnwa bụkwa ofu usoro aha na ka esi eme ya, na ka esi eme ya bụ na ị ga-akwala akwa ojii yili wee mee gịnị, gosi na ị na-eli uju wee nọ n'uru maka onye rapụrụ gị. O mere oge ka ị ghara ịbụ onye ụka n'imele omenala obodo na-eme na-enwere ofufe alụsị dị ya, na nwere ofufe chi ọzọ dị n'ime ya, emere oge ka ị ghara ịbụ onye ụka. Ndị mmadụ pụta ka na-agbatịala ibe efe ụkwụ ka anyị ghara ịtụfuchi ife niile anyị ji dị ebube. Ife niile anyị ji dị ebube a bụ mana okwu ọnụ anyị. Ije kịta na ụlọ ọrụ onye Igbo nọ na nnukwu ọkwa sụọ Igbo, ọ sị gị si n'ọfịs ya pụọ, ya asụkwara gị n'oyibo, get out of my office. Mana jezie na be ndị Yoruba, jee na nke onye Hausa, ị na-ịsụrụ akwa Yoruba maọbụ sụọ Hausa, okwu gwụrụ agụ. Ị na-anụrụ akwara nka dede ọgụ, ozugbo ozugbo ị na-egwuregwu ọ bụ na ụdachi ya. Mana ịbatazi ya na be anyị, jee n'ọfịs nwanne gị ma ọ n'ụlọ ọrụ nwanne gị wee jesi ya, nna m kedu ka ị mere? Ọzọ biko onye asịla, excuse me, please walk him out. Ọ ife anyị na-afụ maka gịnị? Maka na anyị bịara welu ụka bịara kpuchi imilikiti anya n'efu nke bụ eziokwu, n'efu nke bụ ezigbo ife, in the name that n'ife ọbụla ime na-asị bụ ọgọ mmụọ. Lozozie na omenala dị iche, ụka gị mee gịnị, ofufe gị mee gịnị, ofufe dị iche. Ndị fa na ndị ụka kwesịrị ka ma na-ekwu okwu bụ ndị gịnị, the pagans and the Christians, or ndị dị under religion. Mana tradition and the culture is not under religion. Ife a bụ ka ndị si eme ife na-achị ndị dịka etu a na-etinye n'iwu sị na ọ bụ na olu mgbe dị etu a na a ga na-atụ ụtụ ofe akpa ego ise, akpa ego ise anụ, ma nwoke nwaanyị atụ akpa ego abụ na ọkara, nwoke akpa ego ise, ego eji abọcha ụzọ. Ụfọdụ nọ n'ụlọ ụka tata kwụzie asị na asị na ndị obodo si na atụ ụtụ eji abọcha ụzọ, ọsị mba nọ mba kwara ya bụ onye ụka. Kedu ife onye ụka nwere ime n'ebe a na-ekwu onye ụka ọ ga-aga n'ime ọbịa ịma ngazi na ile akpụchara akpụcha? O nwere ime alụsị dị na ya? Bịa ka anyị kpụchaa ụzọ be anyị. Ezi mba gwụrụ na anyị na-atụkwa ụtụ a na-ebu onye ụka. Maka ụfọdụ kpọrọ ya ife a na-eme n'ọnwa nge nya ọnwa nke mbụ, ụfọdụ kpọrọ ya ife a na-eme n'ọnwa ịsaa nya ọnwa nke ịsaa n'ọnụ Igbo. Anyị ya na-atụfuchezi asụsụ anyị ka o wee dị mma. Mana ọ bụ na asị nọ January convention, ehe ọtụ ego ya. Anyị sị nọ July convention, ee ọtụ ego ya. Mana asị nọ ife mmemme ọnwa nke mbụ, ee ọ bụrụ gị ife maka na asụrụ ya n'Igbo, ọ bụrụ gị ife ndị alụsị akpọgorokwa nche omenala nya sirọsịa ọka na-ata ka e wee malụ nke bụ nke ka ndị be anyị fudebe ọfịa. Na ọgwanụ mmadụ wetara Baịbụl Bụ akwụkwọ nsọ nenecha anya ma a na-atụgharị anya n'Igbo na onwe ndị ọya aka kwe nghọta wee tụgharị anya n'Igbo. Ụfọdụ bụ ị na-agụ Baịbụl Igbo taata, akwụkwọ nsọ iweta nke Igbo na-agụ n'irufa ọ bụna ili amosu nna ndịgodo ife ọ na-akọgheli, mana ọ na-achọ ka a sụọ ya n'oyibo. In the book of John chapter 5 verse 7, the Lord says, ọtọ ọnya mana isi na akwụkwọ nke John, akwụkwọ nke asaa, akwụkwọ John amaokwu nke 7 wee luo na 8, amaokwu nke 5 wee luo na 7, na onye nwe anyị kwuru sị ọ bụla ya na ịmara akwụkwọ ịmakwuru Chukwu si rọchapụ ata na gịnị na osipaka ka o wee kwa anyị olili. Ekene gị. Ndewo. Okwu ndụmọdụ ị ga-agbanyekwu na ndị Igbo na-ege gị ntị kịta? Ee, okwu mma agbanyekwu na ndị Igbo na-ege m ntị kịta bụ na asị m na mma achọ kiri imilikiti gbaga okwu ma imilikiti kabarụ gbaga okwu ma ee ọ bụ na ndị venuvasị gị gị mee gịnị, argue this word and tackle me. Ife njisi onye Igbo nụrụ ya mee gịnị gbagha ya takụlụ mbụ na mgbe unu na-eme ya ndị ọzọ a na-anụ ya. Mana ọ bụ na nkwuchi etu a nke nwa anụcha ya bụrụ sọ gị, onye anụcha ya bụrụ si ya, ịma na ọsọ gị ga na-anụ. Mana m chọrọ ife ga-eme, amalụ nnọọ ife ga-eme ka a wee gbaga okwu agbagha ka a wee gbaga okwu a ka o jezuo mba niile si gbagha anya. Onye mara ebe m nọ wee dị ya nya bịa kwuo nke na-adịrọ mma. Anyị na-edozi na ndozi ka anyị ka nọ ka ụmụazị anyị na-eto eto wee ghara ifusisi ọfịa na ụmụ anyị na-efuzi. O mere tata na anyị amazi ife nwoke na-eme na ife nwaanyị na-eme. Ọ ọnọdụ a dị etu a butere anyị ji esozi ndị mba dị iche iche wee na-abanye vazizi eme na eme emekọtazie nwoke je gaburu nwoke ibie ife a na-adịrị abụbụ mbụ, ma nwaanyị agaburu nwaanyị ibie ife a na-adịrị abụbụ mbụ. Ọ maka na emezi ka anyị malụ na-ekwe na o nwere ife bụ alụ, na o nwere ife a na-adịrị eme eme n'ala Igbo, na o nwere ife Igbo na-asọ nsọ, na Igbo na-asị ya nsọ abụọkwana n'ime ọbụla ịbụ ọzọ onye ụka. Ịgbaghachagodo ịma na ije n'akwụkwọ nsọ na o nwere ife Chineke gwalụ ndị Izrel, unu agakwana na-eme nka, unu emekwana nka. Ọkwa eziokwu a na-eme n'Izrel ọbụla alụ ya na si mee gịnị alụ dị mbụ dị eji kpọọ ọnya gịnị oyibo kpọọ ọnya abomination, kpọọ ọnya tabu. So ụmụ ife ndị a niile ka anyị nye aka na-eme gịnị, ka anyị nye aka mee ka ụmụ anyị niile dị iche iche mmalụ na akwazikwa ọfịa ka anyị na-efuzi. Kedụzi ife bụ ebumnobi ndị a ga-amụ echi anyị ga-enwezikwe ndị Igbo? Ihe na-agịdị fụ na onwero ndị ka Igbo n'ọnụọgụ, ọ na bụ Igbo na ịkasị n'ọnụọgụ ka a na-emezi ka ememina onye onye Awụsa ịsụọ Igbo na ntị onye Awụsa, onye Awụsa asị gafere na esụọ Igbo na ntị ọzọ nwa efile. Ọ na-abụ ka Igbo gbabazi ọsọ, mana fa ga-anọ na-asụ nkefe. Onye Yoruba sụ egbe m egbe m gba a ọ dịchacha ifu ya ọ na-eto onwe ya wee na-asụ ya. Onye Awụsa bido nke ya welaị talaị na gị ama mba ha ka ba welaị dei bazem ihe ha ka na ọ dịchacha proud wee na-asụ ya. Kedụzi ife mee na anyị ama mme gịnị, na anyị ama nji ugwu, na anyị ama nji ike na ebube wee na-asụ nke anyị? Chukwu kele anyị ka anyị bụrụ Igbo omega ajọ ife. Igbo kasị n'ọnụọgụ na mba ụwa niile. Ọ bụ na ịchọ ka ịma ma Igbo kasịkwa n'ọnụọgụ, gwa Igbo nọ Lagos va na aka ịma mmadụ one ka na ya, Igbo nọ Kano na aka ịma mmadụ one ka na ya, Igbo nọ Sokoto na aka ịma mmadụ one ka na ya, Igbo nọ Kadavia bụ Kogi na aka ịma mmadụ one ka na ya. Ife a niile anyị na-agụ ụka bụkwa n'Igbo ka Igbo nọ Burkina Faso nata ka ịmalụ, Igbo nọ Libya pụọ ka bi Libya tọgbọrọ nkịtị, Igbo nọ Amerịka nataba ka Amerịka tọgbọrọ nkịtị. Ebe ọ bụ na Igbo nọ, Igbo kasị n'ọnụọgụ na mba ụwa, maka ebe niile ifuru onye Igbo bụ sọsọ ebe o si bụ na agafe riva Naija. Mụ na gị nọ. Ekene gị ọmụbụ Odogwu Chimbechi ama ndo nke mbụ na Nando.